Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Chikaọdịrị maliri n'elu akwa ebe ya na nwunye ya na-arahụ ụra. Ọ na-abụ nwoke hụ ihe karịrị anya ya, ọ kọrọ nwunye ya. Nneọma malitere n'ike jụọ ya ihe bụ nsogbu n'ihi oke mkpu o tiri. Chikaọdịrị jiri nwayọọ kọrọ ya etu o si malite nrọ ahụ na etu nrọ ahụ siri jedebe. Ọ na-abụ mgbe ụfọdụ ihe na-achọ ime mmadụ, Chukwu na-ekpughe ihe ahụ site na nrọ ma ọ bụ n'ụzọ ọzọ dịka izi onye ara ozi ma ọ bụ izi onye amụma ozi ka o zie onye ahụ ihe na-achọ ime. Anya hụ ihe o kwesịghị ịhụ, achọwa ihe kpatara ya. Nrọ dị etu ahụ tụrụ Chikaọdịrị egwu, mana ihe kacha gbagwojuo ya anya na nrọ ahụ bụ na o nweghị ọgba tum tum n'ụlọ ya, tinyere na ọ maghị etu esi anya ihe ọnyịnya. Ha abụọ chegidere ihe nrọ ahụ pụtara, mana ha amaghị ihe ha ga-akpọ ya maka na ụdị ihe ndị ahụ emebeghị ha mbụ, tinyekwara na ha anabughị arọ nrọ. Ha chegidere maka nrọ ahụ site n'elekere 3 nke ime abalị ọ lọrọ ya bụ nrọ wee ruo n'elekere 4 nke ụtụtụ tupu ụra wee burukwa ha ọzọ. Ka chi bọrọ, Nneọma gwara Chikaọdịrị ka ọ ghara ịga ọrụ ụbọchị ahụ, ka ha abụọ gakwuru otu onye amụma nọ n'obodo ha maka ịkọwa ihe nrọ ahụ pụtara. Chikaọdịrị gwara Nneọma ka ọ ghara itinye ya ụjọ n'ahụ n'ihi na ọ bụrụ na ọ gaghị ọrụ, agụụ anara ya ezinụlọ ya, maka na ọkụkọ hapụ kwọm kwọm, agụụ anara ya ụmụ ya. Chikaọdị gwara Nneọma na nwoke o ji ọrụ ya bụ onye uwe ojii, na iwe ga-ewe ya ma ọ bụrụ na ya agaghị ọrụ ụbọchị ahụ. Nneọma rịọrọ ya ka ọ hapụ ọrụ ụbọchị ahụ, ka ha abụọ tinye anya na mmiri wee chọọ isi nrọ ahụ, n'ihi na ha arọbaghị ụdịrị nrọ a mbụ. Gbanịa ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ụwa Dị